ehihie ọma na ụmụ ọdịnala Igbo asị kachita abụ ekekọtara anyị ihe ọma ka Igbo mere nwoke mere nwaanyị onye si na ihe anyị na-eme ama enwe isi si were isi onye a tinye ka o nwee isi ise aka mbụ ka onye nke gị Ugochi tubelu Oraifite Nwa Adama anyị na-akpụ alụ na Oraifite. Ihe nyi ka nkọwa n'ụbọchị tata ihe gbasara entity of powers called Arusi alụkwụsị n'ọdịnala Igbo. Ụfọdụ ndị mmadụ ji agbajere ndị ụka ọbịa bụ ihe ndị ụka ọbịa wee rie ndị mmadụ eri. According to research m mere, achọpụtara na ọtụtụ ndị mmadụ na-agbakwuru ụka ọbịa maka na ụka ọbịa na-epreach forgiveness of sin. Emezie ndị mmadụ wụ onye mechaa mpụ kpọrọ nwunye mmadụ jee dina nwunye mmadụ ọsị ọbara Jizọs si agbapụta gị ṅụrịa ma o jekwa ofe onye mmehie okwuchasị ya kpee ekpere nka kpee ekpere nka ọ na-echikwa omechi ọzọ. Mana ihe ndị mmadụ ji agbara omenala ọsọ na-agbara ọdịnala Igbo ka m na-ekwu okwu ya bụrụ omenala ọdịnala Igbo bụ na ihe ọbụla mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọrọ. Reap whatever you sow. But let me quote akwụkwọ ndị ụka ọbịa nke a na-esi n'ihe mmadụ mara atụ wee na-amara ihe atụ ihe ọ na-amarọ. Galatians 6:7 says, God can never be mocked. Whatever you sow is what you will reap. Ihe ndị mmadụ ji agbara ọdịnala ọsọ ọnwụ ọdịnala bụ whatever you sow, the Old Testament. Example, ihe ndị mmadụ ji agbara deities ọsọ ọnwụ na deity bụ ga-akwụ ụgwọ in your own coin. Ndị niile abụ ụmụ angel nke Chukwu ndị Chukwu ji alụ ọrụ. The entities of power, the deities, they operate in a higher realm of decision making. Ọnya ka ha ji wụ principalities and powers. Then ihe na-achịkọwara gị ọgwụ abụrụ omenala, ọgwụ corruption si na magical aspect of civilization. Mana real omenala ọdịnala Igbo tell me ka akụwara gị etu esi wee mee arụsị establish. Gịnị bụ arụsị alụkwụsị? Bụ ka m were arụsị a na-ekwu maka ya m ji arụ ọrụ na-ekwu maka ya bụ arụsị na-achụ ndị amoosu. Gịnị bụ ndị amoosu? O nwere entities of powers na mindset ndị ụka ị akpọ ha the archangels. Ndị ọrụ ha wee pịawa ajọ ihe azụ. O wee bụrụ na mgbe afụtazi na entities of powers ndị na o nwere ndị ajọ mmadụ na-echere mmadụ evil, ndị amoosu, all this negative energy na-ewetara ndị mmadụ na-achịghị azụ, na-ewetara ndị mmadụ ihe mgbu dị iche iche. Ọnya ka ndị mmadụ kpọrọ otu ndị amoosu. Ọnya mgbe mmadụ jere je gwọọrọ mmadụ ibi ọgwụ ka nwa nwunye di edo ogbenye ma ọ na ka nwa nwunye di nwee negative energy ma ka nwa nwunye di ka ihe ọjọọ dakwasị ya ka biznes ya emechie. Ọnya wa amoosu. Mgbe ọbụla mgbe mmadụ na-ache ihe ọjọọ ga-eme mmadụ ibie amoosu ka ọ na-ada. So wee nwee entities of powers alụkwụsị ehibelu ụbọchị a na-atọtu arụsị ka mmadụ ga-atụ ihe ọgwụ. Ọtụtụ ndị mmadụ gadara of people nwere the same concern wee wetacha ihe eji emie wee kpọtuo entities of powers ndị dị charge of the paying anybody in his own coin. Entities of powers dọọrọ ha bụ iweta sanity, ịpịawa ndị amoosu azụ, amoosu mmụọ amoosu mmadụ wee kpọtuo ha n'ofu ebe wuti ọfọ n'otu ọnụ wee kwubie okwu wee kwuo na taa ka a na-ehibe arụsị dị etu a. And na ọrụ arụsị a ga-abụ ịpịawa ihe ọbụla bụ amoosu azụ, wepụ any negative energy wee weta ihe na ọnya ka a na-ehibe taa. Ndị okenye ahụ ehibecha ya onye ọbụla na-esu ọfọ n'ala ịma na-ehibeghị arụsị gwazie na ọ ga na-achụrụ ha ndị amoosu nọọ ihe dị etu a ka a ga na-enye ya. Ịghọtara ya? Etụbara etu ka m nwekwa makwa atụ maka ana m ekwu na nkụzi m ọnwụ na m na-ekuzi n'ọdịnala Igbo ana m alaike ịma atụ.
akọ akụkọ ya bụ ilofu ihe m kwuru lụta akụkọ nkọrọ. Ọ bụrụ na n'ịbụ onye na-eje ndị ụka ọbịa, o nwere oge a na-anọkọta sị na ụkọchukwu sị na okwuche okwu odido dị asọ na achịcha ama abụzi achịcha ọ bụrụ ahụ onye nwanụ, na mmanya ama abụzi mmanya ọ bụrụ ọbara onye nwanụ. Onye gbapụtara ha nwụọ n'elu obe maka ha. Ya bụ so n'okwu ọnwa ụkọchukwu kwuru, ha ekwetago na okwu ahụ e kwuru achịcha abụrụgo ahụ onye nwa. Mgbe ahụ ụkọchukwu ebido sepụwerie n'elu ọta. O sekpuchara ya n'elu ọta, o tikwe na mostras bujie na ebe a kpọrọ chapel. Ndị mmadụ eje ebe a na-ekpe ekpere. Ịghọtara ya? The concept m chọrọ iwere ebe a bụ na the art of ndọtu, ka ọ dọtụrụ ike onye agha kwere na ya wee tinye n'ime achịcha. Etu ahụ ka ndị nna nna anyị ha si wee hibe ụmụ alụsị a. Those are entities of powers nogo na spiritual realm, ndị na-ejere Chukwu na mmadụ ozi. Mana ihe mezuru na akpọtụziri ha ka ha nọzie enyi na our midst, nwee ebe ha ga-anọ ka ha wee nọrọ anyị nso, ka ha wee nọrọ ebe a wee na-pass judgment. Alụsị a na-ekwu maka ya, na-agwa ndị mmadụ ka ha bịa kụọ mbamba. Ọ na-anwụrụ nsọ ya bụ na ime idina nwunye mmadụ. Idina nwunye mmadụ ọ pịawa agha azụ. Ime eje zuo ori were ihe mmadụ, ifuru mmadụ debere ego ije were ya, ma ọ bụ ije gwa ọrụ mmadụ ọgwụ sị Ifeanyị Okeke na nna ekechi tata na ịma amụta nwa imeme ajọ ọtọrọ nda bịa na ebezie kụọ ya mba. Onye ọbụla chere gị ajọ echiche, onye ọbụla gwọrọ gị ọgwụ, ma onye ọbụla tọrọ gị amoosu, apịawa ya azụ ọfụnanya na abụ. Ị nwere kọl na ngwa nke bụ eziokwu, ụfọdụ ndị dibịa ma agwa gị na ị nwere kọl, mana ị nwere mmụọ na-aba akị gị na-achụrụ gị ndị amoosu n'ụzọ gị. Nwanne iwu n'ọgọfa na ị nwere ministrị. Arụsị a na-ekwu maka ya asọrọkwa onye na-eje ụka, ọsọrọ gị eje n'ụka, ịkụgoro arụsị a mbamba ijebe ụka. Anyị nwere ọtụ ndị mmadụ ndị kụrụ ya mbamba ahụ pastọs ndị were ụka, so ọ dọrọ gị ije ụka. Ịkụọ ya mbamba ka ọ chụọrụ ndị amoosu. Ịmakọ na ị nwere ike ibido ministrị, ma ọ na-ewu dibịa ịlụcha ọrụ se ndị ọrụ ka ọrụ gaa, ndị amoosu je stọpụ ọrụ a n'ụzọ. Ịmụrụ na ọ bụrụ na ị na onye na-arụ ọrụ ịlụcha ọrụ 10%, ịlụcha ọrụ 100%, then more than half ama aga. Ịma ọ niile idiri mmụọ ga-aba akị gị, ga na-ewepụrụ ndị ụchụ na ndị amoosu na-akwụsị ọrụ n'ụzọ. Iwu onye nwere ministrị ịrụsipesialụ ndị mmadụ ekpere, instead of onye anyị nweta favor, ọ pụọ ndị amoosu eje kụsa anya gba ọrụ. Maka na ọ ma na ọ bụrụ na onye a nweta ihe ọ chọrọ, ministrị ga na-eguro, ma ọ bụ kọọdụ ị nwere a na-eguro, ma ọ bụ dibịa ị na-eme a na-eguro. Ife a ga-eme wee je kwụsị ya. So ịkwụsịgolo ọrụ ndị amoosu dị number 110. Take care of ndị amoosu. N'iwu onye na-eme biznes, ịmụ na ndị amoosu nwere ike ịkwụsị na line. Ịkpọwa ahịa gị na dọst na-agbalị, onwe onye ndị mmadụ bịa agafe shọpụ je na ka onye ọzọ ya bụ ihe na-eme. Ịmarọ na ihe ọ bụla ị na-emegoro mbụ na mbụ bụ chọọ entities of powers ga-aba akị gị na-eteki care of ndị amoosu. Nyawu number 110. Isolve ana problem of ndị amoosu. Believe in me, sky will be your starting point, about your limit. So ị na-achịkọwa, ịbụ onye nwere kọl, ịbụ onye na-azụ ahịa, ịbụ onye na-alụ ọrụ. Mfat onye ọbụla n'idiri ịkụ mmụọ a na-ekwu maka ya na-achụ ndị amoosu, mmụọ na-apụ apụ, kụọ ya mba ka ọ gbawalụ ọgụ. O nwee ihe ịghọtara n'ihe m kwuru, ma ọ ihe chọrọ ịghọta ọfụma, chaatị ya m sendịara meseji na WhatsApp. Nọmba m bụ 08057837672. Ugochi tubelu Oraifite. Were saachịkwa na Facebook, sendịara m meseji, aga m enyere gị aka. Maka na agba mbọ otu n'ogbe agba otu n'ogbe bụ so ka a pịara akụ. Ị na-alụ ọrụ ịgbacha ụtụtụ a biznes, ndị mmadụ ndị ihe ọjọọ ndị aka na-etiri gị aka ọjọọ na biznes, na-etiri gị aka ọjọọ n'ọrụ ị na-alụ. Ị nọ obodo oyibo, ihe ị na-eme ịnọgwa obodo nweta ihe nwe ihe ime ndọpụtara. Ụfọdụ wụ negative energy, ndị amoosu anaghị asara gị ihe. Bịa kụọ mmụọ mba anyị enwerịrị mmụọ na-aba akị gị, mmụọ na-apụ apụ.
ọbụkwa mmụọ na mmụọ na-apụ apụ. Mmụọ nke a bụ mmụọ ehibere maka ndị na-achụ ndị amoosu. Ọ tụọrụ ndị amoosu, o mepere ụzọ akụnụba ihe ọma na-eme, and you will be protected. Nobody will harm you. Nobody. Ọ mmụọ na-apụ apụ. Nwa ajụjụ eju send the message ka nyere gị aka. Ya gazie n'ọfọ.